o nwere very important aspect of ịwa ọjị anyị na-echefu. Nsị ka m kụziere anyị tata. A very important aspect of ọjị. Ife a bụ ọjị ugo. Ife a bụ ọjị ugo, mana ọjị niile bụ ọjị. Okay? Nwanne m, ọ bụrụ na ịpụta tụchaa nzu, ọ bụrụ na ịpụta machaa nzu, and o nwere correction m chọrọ inye, nwoke ọbụla for the fact na mpa gị anọghịzi ndụ, ihe aka nzu aka n'ala, ihe aka nzu aka n'ala, atụna ya atụ, atụna ka nwaanyị. Ọ bụrụ na mpa gị ka nọ ndụ, biko iweta nzu tụchata ya tụọ n'ala, ịkakwana nzu n'ala. Ma ọ bụrụ na mpa gị ka nọ ndụ asị nwoke, mana nwaanyị, mgbe ọbụla nwaanyị adịghị aka nzu against nwaanyị, mba, ọtụtụ ka ihe na-atụ ya. Nke aha ufie nwere ya, anyị mabudo awa na bi. Now at the side of ọjị ka m nọ. Ọ bụrụ na ịtụcha ya kpebe ekpere ọjị, gọba ọfọ niile iyi agọ n'ọjị, gọchaa ya, ịwa ọjị gị, wụpụ ọjị gị. Ịwa ọjị gị ahụ ka anyị wee na anyị warụ nke a. Oke, ka anyị were ekpe ekpere ma wa ọjị n'ihe a. Biko, asị m ife ọma meele gị, meele nwoke n'ebe a, meele nwaanyị na-ege m. All my fans and followers, especially my followers, asị m biko, ife dị gị mma, ya dị chi gị mma. Ife anyị na-achọ n'ụwa, chi gị ya emele gị ya. Ma gị kwụba aka gị ọtọ, nwanne m. Asị m ọchọ nke onye eme ụnụ ọdachi ekwe na onye isi ụnụ na-awa aja nke ka o eji wee chụ ọkwụ eche ụnụ ụkwụ ji ukwu eye, onye si na ife ụnụ na-eme nwere isi ya ka e egbute tinye ebe ahụ, wụda ụnụ onwe n'isi. Asị m na ụnụ ya dị ka enu, maka na anaghị emetụ enu aka. Ife ọma ya bịara ụnụ ya dị ka afọ ime, na anaghị egbu afọ ime aka. Eji aka were egbuchi ọnwa. Ụzọ ọfịa yere egbu ụnụ ya azụ dị ka afọ, ụnụ ya ala dị ka afịa, ụnụ ya acha dị ka akwụ, ụnụ ya ada dị ka akwụ, ụnụ ya eje dị ka mmiri, ụnụ ya abụ ụnụ zochaja ọ dịbazịa. Asị m ụnụ ya acha dị ka anyanwụ, mana ụnụ ya ha ana dị ka anyanwụ. Ife na-ebu nke ụnụ ya abịara ụnụ. Ife na-ebu nke ụnụ ya bịara ụnụ. Ife ọma ụnụ dị n'elu ya daa ọdịnala ya fuo mepụta na ife a na-ekwu ka ọ bụ. Asị m ife ọma meele anyị na-eke, meele anyị n'oye, meele anyị na afọ, meele anyị na nkwọ. N'ụbọchị taata bụ afịa nkwọ. Nkwọ bọsị amụrụ m nwa. N'ọmụmụ taata bụ ikuku ka ikuku kubatala anyị ife ọma dị mma, kupụrụ anyị nke dị njọ. N'afa Chukwu na ndị ana. Ise ise ise. Wee sị ụnụ ka anyị waa na ọjị a. Anyị awa ọjị. Anyị awa ọjị. Ọjị anyị gbara ise. Ewee sị na ya ele ese na ya. Ọkwụ ụnụ fụrụ ya. Ọjị anyị gbara ise. Ewee sị na ya ele ese. Yesu. Anyị ama nsa na ya. Ọkwụ ụnụ fụrụ ya. Now, n'ọjị a kịta, ọ bụrụ na ịtụpụ ọjị nke iyi atụpụ, tụpụsịa ya, i were weta ọjị iyi ata, ebe ọzọ ekpere dịwa ebe a. Na ife a. Ife a bụ ile ọjị. Ile ọjị nekwa ya ebe a. Ọ dịkwa ebe a. Na ya. Atazina ile ọjị wute ọjị. Ọjị ọbụla i wetara iyi ata, biko tụchapụta ile ya. Ọ bụghị gị nwe ya. Ka ọ dịzi na tụchapụta ile ya, nke a bụ ile ya. N'ile ya ka ị ga-eji wee kpee ekpere. Nke a bụ another aspect of ekpere. Ile ndị kpọrọ gị asị, ile ndị si na onye na-adịrị gị na mma, ile ndị na-aṅụ iyi kwuru iyi n'isi gị wee na-asị na ụwa ị bịara na ihe ha eme ụwa gị. Ọ ilefe ka ụnụ ya ata. Enu na anafa na ilefe, fatakwa ilefe na eke, taa na oye, taa na afọ, taa na nkwọ. Na ụwa ị bịara na ihe ya adịrị gị mma, na ịṅụhasịa ihe a niile fa ṅụrụ n'isi gị wee na-asị na ụwa gị ya adịrị gị mma, na ihe amụta zụọ, ịzụcha ụmụ ụmụazị azụọ gị, inweta ife a na-enweta, nwa aṅụrị a na-enwe n'ụwa, na ihe enwezu ya n'afa Chukwu na ndị a. Nke a bụ another different ekpere. Imecha ya ime gịnị? Ịtụpụ ya. Ịtụpụ ụfa ya. Mmadụ n'onye na-ebe a ya, onye ọbụla na ọjị ọbụla ị na-ata, biko dị sure na ịtụpụrụ ile ọjị. Were ile ọjị a kpee ekpere, i were ekpesi ekpere before ime gịnị? Ịtụpụ ya na ana. Ka chi a na-agbabara gị ọgụ. Ana bụ nwaanyị, imeja a na-enwe problem. So tụpụ ya, ọsụkwa ya bụrụ na ọfọ gị, ọ bụrụ na iji ọfọ were awa dị ọjị, ịtụpụta ya, ikwucha ya, ịtụsa ya n'elu ọfọ gị. Ịtụsa ya n'elu ọfọ gị maka na iji ọfọ were kwu ya. Ọ bụrụ na iji ha ọfọ na ịkara nzu, imecha ya were tọwa ebe ahụ ịkara nzu ahụ. Nọọ ofu ebe a ka ọ bụ, ọ bụghị ịtụpụ ya atụpụ. Mana ọ bụrụ na onweghị ife iji, na ịjọ ọsị pụta na mbara bụ na bupụta ọkwụ ọjị, waala onwe gị ọjị. Imecha ya eme gịnị? Ịtụpụ ya na mbara be nna gị. Ebe ọbụla mbara ebe ahụ aja ana niile wofu. Aja ana niile na ala Igbo wofu. So one a ka esi were aga ọjị, biko ụnụ atazina ile ọjị. Ọ dịla oke eji ile ọjị ekpe ezigbo ekpere. Akagbu ife 100,000 naira emere gị were sọnsọ ile ọjị kpegbuo ya, tụpụ ya. Jete na-emebi ebe ọbụla ọ dị. Ekenekwa m ụnụ. Voice of Ichioku remains my name.